Ndewonu. Today we are going to learn how to count numbers in Igbo language. I'm still Oji Ndidiamaka Chinyere, Asụsụ Igbo ga-adị. So if you're finding it difficult counting numbers in Igbo language, please join me. Let's learn together. This video is for you. Ndewonu Igbo ndị ọma m ji eme ọnụ. Aka m bụkwa Oji Ndidiamaka Chinyere, Asụsụ Igbo ga-adị. N'ụbọchị taa, anyị ga-amụ ka esi agụ ọnụọgụgụ n'asụsụ Igbo. Biko sonyere m ka anyị mụọ ka esi agụ ọnụọgụgụ, anyị mụọ ọnụọgụgụ n'asụsụ Igbo. Na-atụfughị oge, anyị ga-ebido na nke nwa bekee kpọrọ zero. Zero, Igbo na-akpọ ya efu. Zero, efu, zero, efu. One, otu, one, otu, one, otu. Two, abụọ, two, abụọ, two, abụọ. Three, atọ, three, atọ, three, atọ. Four, anọ, four, anọ, four, anọ. Five, ise, five, ise, five, ise. Six, isii, six, isii, six, isii. Seven, asaa, seven, asaa, seven, asaa. Eight, asatọ, eight, asatọ, eight, asatọ. Nine, itoolu, nine, itoolu, nine, itoolu. 10, iri, 10, iri, 10, iri. Biko, tupu anyị ebidokwa ọzọ, echefukwana ịgbanyere m isi aka, ịtụsara m ozi a, nakwa idetere m ihe mgbazi olu ọbụla maọbụ ihe ị chere gbasara ihe onyonyo a m na-eme. 11, 11, 11, 11, 11, 11. 12, 12, 12, 12. 13, 13, 13, 13, 14, 14, 14, 14, 15, 15, 15, 15, 16, 16, 16, 17, 17, 17, 18, 18, 18, 18, 18, 19, 19, 19, 19, 19, 20, 20, 20, 20, 20. Otu a ka a ga-esi na-agụ ya na-eje: 21, 21, 22, 22, 23, 23, 24, 24, 25, 25. Ya mere, otu a ka asụsụ Igbo, ka Igbo wu Igbo si agụ ọnụọgụgụ. N'ụbọchị nke taa, anyị achịkọ ya isi n'ebe a na 25. Ka anyị kwụsị n'ebe a n'ụbọchị nke taa. Biko echefukwana ịgbanyere m isi aka, ịtụsara m ozi a, idekwere m mgbazi onu ọbụla n'ihe onyonyo a. Echefukwana ije na nke nwa bekee kpọrọ YouTube. Ilukwa ibe ahụ, ịkụtụrụ m mgbịrịmgba, gbalikwanụ m isi aka gị enu, subscribe kwalụ m dịka nwa bekee kwuru. Biko na-esonyelunu m, maka na onye asị jide ka o ji na ọ na-eme nke ọma. Asụsụ Igbo ga-adị. Igbo niile bụ ofu, ọ nụrụ karịa ibe ya. Ndewonu.